tata bụ nnukwu ụbọchị n'OBEAGU. Ụbọchị ndị OBEAGU na-eriji ọhụrụ. Tata bụ ihe ejiri mara OBEAGU onye na-eme tata. So ị na-anya hụ na ndị mmadụ ka na-amapụta n'igwe obodo. Obi anwụrị na-achị igbu ha maka bido tata gawa anyị na-erizi ji ebe anyị ji anyị na-eme tata. O nwere ihe ndị ọzọ ga-emegasị n'ụbọchị nke taa na ụbọchị tata ka anyị enwe ndị ọnụ masị iche all the villagers n'obodo anyị abịa ihe eti egwu omenala niile dị iche ha chanyere ya abịa ebe a n'ụbọchị nke tata. Oge na-adịghị anya o nwere ihe ndị be anyị na-agba ọgbanje ga na-agba ebe a ọgbanje bụ ọgbanje mgbe o ruo n'izu ma ọkọ ọma ma ọkọ ọjọọ ekerekwa the chairman of the occasion. Almighty ever-living God, we thank you for your love. We thank you for our people, the entire people of OBEAGU. The chairman of the occasion. The big brown. What do you mean that? Our President General, Ogbu Calistus, Ajofia OBEAGU Ugama will history. Makumu ndine tonite. Kahamalo akoko basataro obodo anyị. Emewajo ka anyị na-emeta. Ọ ga-adụ na mma. Jowa gị ụtụ anyị na enweghị n'aha Jizọs. Aina panitezi PG kobia kwanzia Aina bosi the senator representing Thank you.
representative of the senator, Honorable Prince. Only 100,000 Goja Waji. Aha. Oh, if you can, Antonine. Thank you. Ajofia, thank you. Potassium no more. Ajofia Bataba. Ajofia Biasirakwanda no more. I think about the chairman of the organizing committee. Ogbu engineer Chinedu titles are there. I got any vote of dance. Only say vote of dance. I got one. Ịma na one ticket atapụrụ iche ime anya na mani aka na ịwalụji a ma ịwalụji a o nwere ka o siri ebe anyị bịara na announcement na anyị na-awaji onwe ndị ghara nọta n'akụkụ wee sị na awụghị ha na-eme mana mgbe a ga-emecha anyị ọda ụda ya maka anyị na-emekọta achọ ọzọ ihe dị mkpa bụ na ndị ghara mgbe ahụ ekwuzi okwu tata were atụ ulu na OBEAGU abịago n'ọdị OBEAGU abụgo OBEAGU dị na maapụ Ọgwụ, ọ dị na maapụ Enugu steeti. Ihe anyị na-eme bụ ihe a na-eme n'obodo ọtọ iriji ịlụ ka anyị si gụọ n'akwụkwọ na ọ bụrụ na ndị onwe bụ dị mkpa n'obodo erighị ji na bịa ọ naghị eri ji n'iro ọkụ otizi n'OBEAGU ọ mmemme ji agosi n'obodo zuru ezu mmadụ ha na-eme n'obodo dịka n'Igbo.
Anungangampo. Awgu local government in Enugu state in Enugu. Mbano wanine. Ojereba geto wanihe. Onataradike manambanine. Agumbambam. Igwe nigade. Igwe ni ado. Ogonogondo na risike. Ofon nagoroge. Apambo Ogbuefi Habatu Dejofo. Patata ka Igbo bae bu Igwe Sylvester Okoro. Devon Ugama. One no bego. Sako iriji. So aka iji gbako ebe anyị nọ kịta bụ ogwu agbom. Ọ ya bụ kanopi anya. So obi dị anya aṅụrị na tata na igwe anyị na eriji. So obi aṅụrị dị anya aka anyị na ụmụnne anyị niile zukọ ebe a. Ka anyị nwekwa obi aṅụrị wute nyanwa. So na ọ dịghị ofere. So rock isi eme every year. So ọ na-emelitere anyị ọnọdụ ọfụma. Na obi igwe anyị. No? Yes. Mgbe anyị nweghị nsogbu. Udo dị. Así que ya
Opportunity to Awgu Tradition is not idol worship. It's tradition. It's pure tradition, not idol worship. The tradition. And a creative man who sits within the so-called culture, there's a point of a culture in Igbo land. Marriage is a culture. New Year Festival is a culture. So what I do today is not idol worship. It's a culture. Which please God. God bless you.
Abambo Oboefi Engineer Titus Chinedani. I'm the chairman organizing committee, OBEAGU Festival. Today, 1st September 2024. Thank you. I'm happy. I'm going to iriji ọhụụ. Obodo a na-akpọ OBEAGU community nke dị n'okpuru ọchịchị Awgu n'Enugu steeti. Ihe anyị na-eme kwa ahụ anyị na-eri ji. Onye na-edupụta anyị na-eri ji aka anyị na-akpọ Igwe Sylvester Okolo Chinyelugo 1 n'OBEAGU. Eze Ugama 3 n'OBEAGU. Under the leadership of the town union, onye a na-akpọ Chief Oboefi Ojobu, the PG of the community. So ihe anyị ga-ata bụ igosi omenala anyị n'ụdị site n'ụdị nke erimji. Ị na-anya ifu na ndị obodo niile ezuwego agachabeghị aka na-abịa abịa. The 7 villages anyị nwere n'OBEAGU ha na ebe a. Ndị oyi na ndị ikwu na ibe ndị community ndị ọzọ gbara anyị ogige ha na ebe a. Iji wee gbala anya ha osiarị ka anyị si eri ji anyị na-eme kwa ahụ. Culture is a way of life. Culture bụ ka ndị obodo si ebi dịka ha si eyi akwa erimeri ha na-eri na ihe ndị ọzọ gasị. Ihe mma agwa bụ ka apụta culture dịka ndị si ebi. Culture abụrụ okpukperechi enwe dị iche na okpukperechi na culture obodo. So ha aghọtaghị na ha ndị si na ha na-eje ụka bụ okpukperechi mana culture bụ ka ndị si eri akwa ka ha si eme omenala ha. So ndị ọbụla anọkọta culture. Mgbe gara aga enwe ike ndị mmadụ na-aghọtaghị culture na omenala mana kịta amamihe dịgo anyị aghọtagwa na culture bụ ka ndị si ebi ndụ ha. So ka obodo ndị niile bịara abịa ndị ya abịa taata ụmụ ihe ya amụta na be anyị ha eje tinye ya na nke ha na-eme be ha nwee ndị nke ha na-eme ha dịka ọ dịghọ mma ka ewepụ ya ndị bekee na-akpọ ya acculturation. Ya ịbịa na culture nke gị onwe ihe na-eme adịghọ mma iwepụ ya gaa na culture ndị ọzọ ifu nke a na-eme iwere ya tinye na nke gị. So culture bụ ihe na-agosi ka obodo ọ ya na-akọwa obodo ka ha si ebi ndụ ka ha si eri nri ụdị nri ha na-eri ụdị akwa ha na-eyi ka ha si ete egwu onwe anyị agosipụta ndị mmadụ taata ebe a ka anyị si ete egwu onwe anyị agosipụta ndị mmadụ taata ebe a ka anyị si eri nri ka anyị si ete egwu ka anyị si eyinye akwa ile ka si yinye akwa ndị Igbo ọ gosipụtara na mba ezigbote onye Igbo ọ ya bụ culture. Ndị bere ịnọnyere anyị na-akpọ Don Royal dịka sikwis na ha dịka ndị ngalaba ụlọ ọrụ Guinness Nigeria PLC. Anyị na-ekene ha na-enye ha ukwu ekene wee na-ayọkwa ha na nke ha na-abịa aha ọzọ ya aka na ụdị nke a. And anyị na-ayọ enyebe anyị mmanya na ụdị nke akpọ cocktail. So anyị agba osiarị na mmanya ha na-akpọ Don Royal ya abụkwa family drink. Family ọbụla nọ n'OBEAGU Awgu local gọọmenti Enugu steeti Nigeria niile were mmanya na-agụ ọfụ ụtụtụ were mmanya na-eme mmemme agbamakwụkwọ mmemme akwamozu mmemme ekeresimesi mmemme niile na-eme iwere Don Royal mee ya ihe afụ na o nwere ihe dị iche. Mmanya na-eme ogwe aṅụrị ile mmanya ifu na mmanya ogwe aṅụrị na mmanya abago m arụ mgbe ọ bụrụ mmanya na-egbu na mmanya ya agbụgwụta mee n'ogbe na-akpọ inspiration. Even now I'm highly inspired because of oke mmanya. Ọ na-ekele ha na-asị nke ahụ ọzọ ya aka nke a kwuru yes. Every sons and daughters of OBEAGU never ugama Geribeziji Jebezi Afia Gobeji to the glory of God. Thank you and God bless you. Afam bụ Victor Izuchukwu nwabụrụ ego makizi n'OBEAGU.